Ndị be anyị bịakwanụ nụrụ ụdị akụkọ a ka mama nwatakịrị unu na-afụ eku n'aka onye nke a na-akpọ Junior si wee pụta n'ihu akwụkwọ wee na-eti mkpu wee na-ebe akwa n'oke ọnụ wee sị na chi ejibidogokwa na ya akwachakwa n'aka wee tiere ọkụkọ akị na ya ma akwa onye ọya akọrọ ife na-eme na nke ikpeazụ a wee sịkwa ka m weta ife onyonyo ebe a ọ bụrụkwa na ịbụ nwaanyị anụbeghị di mana onwe nwoke mụrụ nwa emechaa ị na-achọpụta na ya bụ nwoke na ọnụgo nwaanyị wee sị na gị kpọta nwa ahụ ka anya na ya fụ ka ọ na ọrịa holide nne burukwa oche ụka ịbịa na akụkọ abụkwa maka ụka eji wee na-akọ akụkọ unu na-afụ ebe a o wee bụrụ na nwaanyị unu na-afụ n'ife onyonyo akụ nwatakịrị a ntu anụ wee si agba ekeresimesi ndị si obodo oyibo na-anatasị ma ndị n'ọrụ oyibo ka otu nwoke natalụ from obodo oyibo wee gbado nwatakịrị nwaanyị unu na-afụ si ya n'ọla ikiri ya kafa na-abụ yiba nke nwaanyị wee kwetanụ ọnwa agbọghọ ka ọ bụ ya na nke nwoke wee yiba wee larịwa ọtụ wee gbarịwa iche na mmadụ be egwu unu mana ọ na-aba agbacha ekeresimesi oruzie Febụwarị rizọtụ wee kpọọ onye ka nke nwoke ahụ mechaa wee kolo abịa wee nachi ya obodo oyibo nwata nwaanyị unu na-afụ ebe a wee na-achọpụta na ọ dị ime na ọ ha afụzikwa nsọ ya o wee kpọọ onye bụ nwoke na foonu wee sị ya na ọ larịpụtụ ahụ famịlị kwọkịrịkwa ahụ na afọ ime abakwana ya bụ nwoke wee gọnahụ nwatakịrị nwaanyị a gọchakọrọ aka ya gọchakọrọ ọkpa ya si ya na ọma adịrị onye ọ bụ na ọ bụ ọkwa ya tụbara ya ime na ya kpọzikwana ya na foonu mbọsị ọzọ o burukwa afọ ime ahụ ya mara onye tụbara ya bụ jerie na ọ bụrụ ọkwa ya nwatakịrị nwaanyị unu na-afụ ebe a wee nọrọ n'ife iru uju ife ibe akwa na ife anya mmiri wee buo afọ ime asọsọ ya nke nwoke anụnwa akọntributu ọkwa 1 naira 10 kobo wee buchaa afọ ime a wee mụọ ọmarịcha nwatakịrị nwoke unu na-afụ dịkwanụ 3 years kịta onye nke a na-akpọ Junior onye ka emechalụ ya bụ nwoke wee sikwa obodo oyibo wee nata ojughọkwa ese nwaanyị ahụ ojughọkwa ya na nwa na ọ dị ime ya na ọ mụrụ ya amụ ka ewepụziri ya ewepụ ka ya bụ nwa kedu ka o mere o wee jee wee nụọ nwaanyị ọzọ mbụ ya bụ nwoke wee mechaa wee chiyata wee yọba nwatakịrị nwaanyị a na ya biko na ya gbagharị ya ka o si wee gbahapụ ya mgbe ọ dị ime ka o si wee jụ ya na nwa ya ọkwa nwoke nugoro nwaanyị o unu a na-achọ ịgwa m na ike ọ bụrụ na ime na-esiziri ya na nwunye ya ike ma ọ bụ ike na onweghị ebe fajere asị ya na o nwere onye o mejọrọ bikos amaghị ka ya bụ nwoke ya esi wee nụchaa nwaanyị nọkata nnọọ nwuchie anyị ya mughe chiyata bụ ịyọba nwata nwaanyị a na ya gbagharị ya nwata nwaanyị wee sị na ya gbagharụ ya na ya bụghị n'ekwensu nọọ mmadụ ka ọ bụ ya bụ nwoke wee kwe nwata nwaanyị a nkwa na ya emekwa n'ife dịka nna na ya chọrọ ka onye ya ohere ka ọ na-afụ nwatakịrị a dịka nwa ya ka ya bụ nwatakịrị o kwukwana n'aka marụkwana nyanwa dịka papi ya ọkwụ ya ka ekwuchalụ nwaanyị wee kweta wee gbaghalụ nwoke tụbara ya ime o ruokwo 1 week nwoke a wee sị nwaanyị a na ya kpọta nwa ya na be ya ka ọ bịara ya holide ka ọ nọọ wikendi na ọ nọcha na ọ ya kpochiyata ya ka ya na nwunye ya na nwatakịrị a nọọ ịbụrụkwo nwaanyị na ịnụbeghị di nwoke wee tụba ya ime ịnọkatakwo na anọkata n'ụwa ga wee kpọrọ nwa wee kpọnye ebe nwaanyị ọzọ nọ ọ bụrụ na nwoke ahụ chọrọ ịfụ na ọ chọrọ ịfụ nwa onwe ebe unu ya apụta egbu ya pụta na Shoprite gbu anya pụta n'ụlọ ụka nwa gbu anya pụta ebe restọrantị a gbu anya pụta ebe a na-ere nri ya pụta ebe a na-agba bọọlụ ya ebe ọ ya apụta aka nkụ ebe ọ ya akpọ nwa negharị anya kpọrọ nwa jee ebe a na-egwu egwu ọka nkụ gonye nwa akwa gonye nwa ife nke a nwoke egonyebekwa nwa akwa maọbụ akpụkwụ maọbụ shuu egbuo na nwatakịrị anụnwa onye ka nwaanyị kpọrụrụ nwa kpụnye nwoke nwaanyị a na-akọwakwo urubedo 9 hours o ji wee kpọnye nwoke a nwa ife ọ na-anụzi ebu ka a kpọrọ ya na foonu na nwa ya adakpugo weele ahụrụ na-afụ ebe a na ya bụ nwatakịrị a bụrụgo onye nwụrụ anwụ a na-akọ akụkọ ọ bụrụ akụkọ ifo a na-akọ ya ọ na-agba ka turere enweghị breki kedu na ụdị akụkọ dị ife nke a bikonu nwaanyị wee na-akọwa na ọ bụrụgodu na o nwere ife ya eme nwa ya atrisi nwatakịrị a nogodu na-ede lahụ n'ụlọ ebe ahụ chie wee fo nogodu 2 days just 9 hours na anya papa nwatakịrị a kwesịrị ịkada ebe nwatakịrị a nọ asị onye fụrụ nwa ya asị onye akpọtalụ nwa ya izizi gụ na nwa ahụ na-anọ gụ na nwunye na unu kwesịrị ide esogharị nwa a na-agagharị nke unu sị na ya bụ nwatakịrị dakpuru mmiri ọkwa ya ka nwaanyị nọzi wee na-ebe akwa na ọ bụrụkwa n'ọma na ọ ya hapụ nwatakịrị a ka o jekwuru nna ya na ọ bụrụkwa n'ọma ozụbakwa nwa ya na nwoke afọ ọkwa ya mgbe ọ dị ime na o nwekwa ife o nyere ya na ọkwa ya zụgidere nwatakịrị a sọsọ ya nwatakịrị a wee dị 3 years
nwaanyị anọzi kịta wee na-atọ nwa ya ụta n'ihu na-atọ nwa ya ụta n'azụ na-asị na fa akọbeghị ọrịa ife melụ nwa ya, na ọ bụghị etu anụnwa ka nwa ya si wee nwụ, na fa na-asịrị ya asị na ọ bụrụkwa na ya ama na ya agbaalụ ya bụ nwoke, na ọ bụrụkwa na ya ama na ya ezipụ ya bụ nwatakịrị ka o jefụkwanụ nna ya, na ọ bụrụkwa na ya ama ozụba nwa ya na o ya enyekwa nwatakịrị ohere ka o jefụkwanụ nna ya nwa, na ọ bụrụkwa na ọma na o ya ekwetadụ mgbe ya bụ nwoke bịa yọọ ya mgbaalụ si anya gbaalụ ya, na si nezie n'anya kịta ma mgbaalụ ọ gbaalụ nwoke maka o si wee kweta ka ọ fụkwanụ nwa ya, kpọrọ nwa ya wee kpojee ka ya na papa ya nọrụ, na ọ maghọ na nwa ya abụzi onye a ya ba kpọọ ya na foonu, a na-asịzi ya na ya bụ nwatakịrị abụrụgo onye nwụrụ anwụ. Hei, kedu unu ka unu si wee ghọta akụkọ nke a? Bikonu ọdụ unu ka nwatakịrị a ọ dakpiri n'ebe eziokwu ka ọfa nwa kpacha anya wee kwawa ihe ebe a ka a ghara ịda asị na o nwere nwa n'iro, ka ọdụ unu ka nwunye nwoke nwa mere ife nwa ka a ghara ịsị na onye nke a bụkwanụ nwa izizi di ya mụrụ.